Ndị be anyị ekene m unu. Afa m bụ Tobechukwu. Tata anyị abịago n'obodo Enugu, n'Enugu South. Ka anyị mata Maryland ka anyị nọ ugbu a. Anyị bịa ka anyị mata ebumnobi ndị mmadụ banyere ihe na-eme n'obodo anyị, na ọkachasị n'ebe onye isi ala anyị bụ Muhammadu Buhari nọ. Ọ bụ iwu n'obodo anyị na tupu ịzọ ọkwa ọchịchị nke onye isi ala na ị ga-ewerịrị asambodo agbata nke abụọ, ya bụ WAEC. Onye isi obodo anyị si na ọ bụ ndị isi agha obodo a ji nke ya. Ajụkwala ndị isi agha obodo anyị, ha sị na ọ bụghị ha ji ya. Ya mere ọtụtụ mkpụrụ ụbọchị one ma one gara aga, ndị WAEC ewerela asambodo na-agba akaebe na mmadụ nene WAEC wee nyefee onye isi anyị n'aka. Anyị bịa ka anyị mata ka obi dị ndị mmadụ ya na ihe ndị mmadụ na-ekwu banyere ihe nke a mere. Sonye na anyị ka anyị matakwazịa ihe ndị mmadụ che. Ka anyị banyezie. Ọ dị ma onye isi obodo anyị bụ Muhammadu Buhari. A na-ekwu kemgbe na o nweghị asambodo nke abụọ, ya bụ nke a na-akpọ WAEC. Mana mbọsị a ndị WAEC enyeghị asambodo. Kedu ihe ị ga-ekwu banyere ihe nke a? Biko, kesi mgbe o ji wee gụọ akwụkwọ nwaanyị ewere enye ya asambodo. Ka sozikwe n'aka azụ nwa na a na-eme na Nigeria. Ọ dị mma ịmago na ndị INEC na-ekwu na ọ bụ na weteghị akwụkwọ gosiri na ọ nenere ya bụ ule WAEC na ọ gaghịkwa eso wee zọọ ọkwa ọchịchị. Mana ụbọchị nke gara aga ndị WAEC wee weta akwụkwọ na-egosipụta na nwa amadi ahụ welu akwụkwọ WAEC. Kedu ihe ị ga-ekwu banyere ya? O kwesịghị iso wee zọọ ọkwụkwa n'ihi na WAEC o lelu ozi ha ezi, o so n'aka azụ. Bikọs enye ya ọchịchị, ọ ga-eso na-akwado ndị ọzọ ka ha na-enwe asambodo n'ụzọ na-eziri ezi. Ọ dị mma, daalụ. Thank you. Thank you. Nne ụtụtụ ọma. Dịka anyị bụ ndị Kpakpando TV. Ịma anyị si ịmata ka obi ndị mmadụ banyere ihe na-eme n'obodo anyị ugbu a. Maka na iwu obodo anyị megidere na tupu onye ọbụla azọ ọkwa ọchịchị nke onye isi obodo na onye ahụ ga-ewerịrị asambodo agbata nke abụọ, ya bụ WAEC. Onye isi obodo anyị kemgbe a na-ajụ ya maka WAEC, ọ sị na ndị amị, ndị nche obodo anyị ji ya. Mana ajụgokwana ndị nche obodo anyị sị na ha ejighị ya. Ugbu a ndị INEC, ndị WAEC enyego onye isi ala anyị asambodo na-egosi na ọ na ya bụ onye WAEC. Kedu ihe ị ga-ekwu banyere ihe nke a? Anyị bụ ndị Kpakpando TV. Ọ maka ihe na-eme n'obodo anyị. Maka na obodo anyị, iwu obodo anyị bụ na tupu ịzọ onye isi ọkwa ọchịchị na ị ga-enwenata asambodo nke abụọ, ya bụ nke a na-akpọ WAEC. Mana onye isi ala anyị eji WAEC ya. Ugbu a ndị INEC si na ya ji weta ya bụ WAEC. Ọ sị na ndị agha obodo anyị, ya bụ ndị amị ji ya. Ugbu a ndị amị na onwe ha pụtara kwuo na ha ejighị asambodo n'isi obodo anyị. Ndị WAEC ewelugo ya bụ asambodo wee nye onye isi obodo anyị. Ugbu a kedu ihe ị na-ekwu banyere ihe nke a na-eme ugbu a? Na nwakwa ihe mma m ga-ekwu maka ya, maka na obodo anyị akwụziri onye ọbụla ike, ma mụ ma gị ma onye isi ala nwanne dịtep a na-ekwu okwu ya. Obodo a gwụrụ onye ọbụla ike, ma ọ Chukwu ka anyị tinyere ihe niile n'aka. Ya bụ na ọ dị gị surprise ka esi wee weluzie ya bụ WAEC wee nye onye isi obodo anyị. Na maazị m ka esi wee mee onye si na ya nene WAEC emechazi asị na achọwa WAEC, ndị atị na-enyere ya sizie na ọ bụrụ ha ka enye ka ha ga-emezikwana. A ga-amanụ ka a ga-esi m ya ka mmalụ ka ọ ga-agakwa aga. Ọ na-ebiko kedu afa gị? Afa m bụ Nwaada Juliet. Nwaada Juliet anyị ekele gị. Ọ ga-adịrị gị na mma. Nna kedu? Kedu afa gị? Okay, Chinaza, anyị bụ ndị Kpakpando TV. Ịma ọtụtụ ihe na-eme n'obodo anyị ugbu a. Ịma tupu ịzọ ọkwa ọchịchị, ọ iwu bụ na ị ga-eweta asambodo gosi niile na ule agbata nke abụọ, ya bụ WAEC.
mana onye isi obodo anyị enweghị ya bụ asambodo. Ọ sị na ọ bụ ndị amị bụ ihe ji ya, mana ajụgo ndị amị sị na ọ bụrụ ha bụ ihe ji ya. Ugbu a ndị isi WAEC ewelego ya bụ asambodo wee nye onye isi anyị. Ọ bụrụ ya bụ na ọ wee ị ga-ekwu banyere ihe nke a. Amakwa m ihe m ga-ekwu because mụ enenebe m WAEC nke a enene ma WAEC ebe next 2 years because nne SS2 kịta because abịa na WAEC kịta na WAEC change go ọ bụ ozi ọ dị before ka ọ dị kịta ọta so then amama amazi because ọ na-asụ ọ na-akọ ọ ga-adị ọ na-aka m ga-echime ya because ọ ya ekwuru ka anyị ga-eme ya bụ ihe asị unu mee ka unu ga-eme. Kedụkwa n'ihe ị ga-ekwu maka asambodo nke ndị WAEC ezili onye isi anyị? Ọ dịghị ka ọ nọ na ya bụ WAEC? Amakwa because amakwa ihe m ga-ekwu because ama m ihe m ga-ekwu ya. Biko anyị bụ ndị Kpakpando TV. Anyị bịa ka anyị mata obi ndị mmadụ banyere ihe na-eme n'obodo anyị taata. Ịma na ọhụrụ iwu bụ na mmadụ ga-ewe asambodo agbata nke abụọ tupu ọzọ isi ala, ya bụ nke a na-akpọ WAEC. Mana onye isi anyị bụ Muhammadu Buhari si na ọ bụ ndị amị, ya bụ ndị isi agha obodo a ji nke ya. Ndị amị na onwe ha agago n'iru wee kwuo si na ọ bụghị ha waji ya. Mkpụrụ ụbọchị ole gara aga ndị isi WAEC ewelego asambodo na-egosi na mmadụ nọnyere ya bụ ole wee fee n'aka onye isi ala obodo anyị. Kedu ihe ị ga-ekwu banyere ihe nke a? Biko chere site gosi kamera ka ngachalụ kedu afa gị biko? Chere unu na-eteki m na West na ka m bịa n'ụlọ. Ọ ka anyị mata ka obi dị gị. Kedu ihe ị na-ekwu banyere ihe nke a? Biko kedu afa gị? Afa m bụ Amarachi, Mrs. Amarachi Akpa. Mrs. Amarachi anyị ekene gị. Biko kedu ihe ị ga-ekwu banyere ihe nke a? Ihe m ga-ekwu maka certificate enyere ya. Bet ka njọ certificate ahụ ọma nke ọ pụtazi. Ugbu a ka ọ pụtazi, ugbu a ka enyefere ya onye isi anyị n'aka. Kemgbe ọ na-eleta exam. Ọ bụ n'ahọ 1961. O wee bụ na ọ pụtago kịta ka ebe the result dị before. Olojighị azọ the other one. Badnaju. O jighị azọ the first one. Ọ sị na ọ bụ ndị amị ji bịa. Mgbe ahụ ọ nọ na-asụ ya, ndị ahụ nyere iwu ahụ then ha echetaghozi isi a na tia ndị amị then mgbe ahụ ọ bụrụzie kịta ka e wetara ya. Then kekwene confirm na ọ dị authentic. Ịma the problem I na-enwezi now is because the corruption is everywhere. Onye ọbụla when you come ime onwe gị ime ihe ga-fit your position, ihe ga-fit ihe chọrọ ime, ihe ọ ga-abụ ime ọrai ma ọ bụ ihe chọrọ ime onye ha na-eme ya. So left for me, it is left for them. Ndị na-eme ya it is left for them because a layman like me we not just bịa tata sigi na mejihi am chikatakwa chinje ada eme ya. But when they see those people that they are helpless, they will stick on that, and even when they know that they were guilty as charged. So my own, if we have to fight corruption in Nigeria, let's start from the up and start fighting it from the up. Maybe from that up, Chineke will now get things right. Ọ dị mma, daalụ wada. Nna m ukwu, ekele gị. Iko kedu afa gị? Afa m Michael. Nwanne anyị nwoke Michael, kedu ife ị ga-ekwu banyere ihe nke a na-eme n'obodo anyị ugbu a, ọtụmadụ ihe gbasara asambodo onye isi ala anyị? Ka m jigodo asambodo ahụ ka ihe ọ bụ without asambodo na onye ha ma nchi. Iwu obodo anyị bụ na ọ bụ na ijighị asambodo nke agbata abụọ ya bụ WAEC na enweghị ike iso wee zọ ọkwa ọchịchị onye isi ala. Na-ajịkwana sikịta ọkwa Buhari ọkwa ọ chịrị before ọkwa na-achị na why jikwa hapụ ọ na-achị without asambodo? Why gọọmenti ji wee mata na o ji asambodo o wee na-achị then ebido kwuo maka asambodo again.
Open Haka before we do Chiwachi or present to us and open no just about then it's supposed not to enter as a president. So I can in fact I don't know what to it's not although man open I get just somebody which or ya hedge was somebody then which means all we are in a lawless country now. That way I can question. Get on the morning. Get on the morning gathers in the morning. No kama you obuna na-eme ka emeye with fear of God. Obuna it's na na-eme ha. You obuna constitution obuna eme ka emewe ka emeye otosiwe kwuo ya. Obuna as na geja asambodo addition na eja asam ndị ahụ na yochekwe ndị ga-achachi. Ha addition na ndị ahụ ji asambodo ahụ wee chiwa. Ma ọ bụ mgbe emechere ekwesị na ha eji asambodo ma na oji asambodo. Si ihe obuna eme ọ dị mma ihe obuna na-eme ka emeye ọfụma ka obodo anyị wee na-aga nke ọma. Panda woke Michael I can egg. Thank you. I won't never band the TV. I sky Madoka, Henry Madoneko, Henry Menobuda, you were. I man, I'll be Ubuna, you would die na super mother's or quarter. No yange wona ta somebody abatanka abwa ya waye mano yisi oboda is na ndi and bona azobun okwo chichi mano ubu a ndị anyị apụtago si na ọbụrụ ha wazi ihe ji ya bụ asambodo okpuru ụbọchị one gara aga ndị waye ewelugo asambodo wee onye isi anyị onye isi biko kedu ihe ga-ekwu banyere ihe nke a Please, no, I'm not I'm not hearing what you are saying, but I don't understand. Okay, so what do you have to say concerning this environment? No, I mean your opinion, because you know before you contest election, you must have at least WAEC certificates. Okay. But our president said it was the military that had his certificates. Some days back, the military now said they did not have his certificates with them. What do you have to say? With my opinion, according to those of us that study government, we were told that before you become either an elected position, before you hit any elected position, you must be qualified through your certificate. But in this issue, we were asked, and we were also told that the president needs to provide all those certificates that they are demanding from him. And that is my opinion. Some days back, the WAEC people gave him attestation certificates to attest that he wrote the exam. What do you have to say in this situation? Please, the WAEC also should provide the original certificate. That is my opinion. Since they have offered him the attestation certificate, he should also provide the original copy of the certificate to show that he has written it. That's my opinion. Thank you. In your opinion, do you think he's up for the exam? The only evidence for him to show us that he is sat for the exam is when he shows us his real certificate. That is my opinion. God bless. Thank you. Mommy, can you will you na here no na me no go ihe nwedịrị ike ikwu na ha bụ na iwe na-ewe m ihe na iwe na-ewere mbụ nke ọ chịbụrụ achị na anaghị certificate oruzie kịta nchọwa certificate ya bụ na nke ọ nọgoro 4 years ka ọ na-achị nọ ihe nke ọ nọgoro anọ ka eme na achọkwara certificate mgbe ahụ ajụghị maka certificate ekweshi ozi na ịjụzie kịta agwa ya na bụ na ọ ga-ejegodi weta nke gosiri na o kwesịrị itozu ihe na-aghọta n'ihe niile a bụ na arụrụ na-agasa gị ebe niile ịghọtago ihe a niile bụ nka mmegbu ọ sị na a na-agbara kedu afọ ya nwa na mbụ Boko nke gịnị ya na-emegide ihe ọjọọ ka ozi corruption ka ihe ọjọọ na-emegide iweta ha Nigeria ajụghọ dị ese certificate ya n'izizi tọkresi second tenor ọnụ hapụ m n'ọchịchị nwoke a kedu ndụmọdụ gị kedu ihe ga-agwazi ndị na-ekiri gị ugbu a ndị na-ekiri so ihe mụ a na-ekwu ebe a bụ na ndụmọdụ m na-eyi ebe ahụ bụ na anyị nwa na onwe anyị egbugodo onwe anyị sef akpịrị ego na oke ọchịchọ bụ ihe ji anyị maka ọ bụrụ na ọ bụghị ya ịghọtago ihe a bụ ihe aka eme n'izizi
na mgbe ọkwa 2015 ka emie ka ezi ihe a na-asịzi eweta kịta ka ihe ọ na-epresent fọ ihe na ọ na-eweta wayo ndị nwanyị ka ga-enye nye satifiketi ọbụla ọ chọrọ ka ha nwee ike nọ n'ọchịchị na-ekwu bụ na arụrụ a na chọrọ njọ ịma na ọ bụ na tupu mmadụ azụ ọkwa ọchịchị n'obodo anyị iwu bụ na ya ga-enweta asambodo agbata nke abụọ ya bụ WAEC mana onye isi obodo anyị si na ọ bụ ndị amị ji asambodo nke ndị amị ejighị aka ha si na ọ bụrụ ha waji ya ndị WAEC wee kwezie ya asambodo na-agba akaebe na ọ nọrọ ya bụ ule WAEC biko kedu ihe ọ dị gị ka ọ ya bụ kedu ihe ị nwere ikwu maka ihe a ebe ọ bụ na onye isi anyị abụrụgo onye isi ala anyị bụ onye bụ ji aka ya si na WAEC nyere ya ndị WAEC onye isi ndị WAEC si na original ka ha nyere ya ọ bụzi mụ ka ya ajụ ife asị onye ka m ga-ajụzi ọ ka osisi m n'ọnụ nna m ego amakwa ihe ị na-ekwu ya ọ bụla ikwutakwa dị ya aka ma adịrị ya ndụmọdụ na-enye onye ọbụla bụ na ebe ọ bụ na mmiri si na mgbago wee na-agbalata onye mfụ n'ebe nke o si wee kuru mmiri ya kuru nwụọ elu dere a na-adịrị udochi ya dịrị unu mma onye nwere ikwu na Naijiria agasago agasa ka ihe chọrọ ka m kwuo kịta ngasị na mgbe ọ bụ na nwere prezidenti na-enwe WAEC onwe ihe onwe ogosi ya na siti ọ sị gị na ndị WAEC sizo ihe na ya ka e gbara otu isi ọka oke ịchọrọ ka m kwuo kịta enweghị na-abụghị onye ọbụla ya na-achọ bụ onye ọbụla onye bụ onye nke Chukwu banye na siti onweghị ọzọ nwere ikwu na-abụghị onye na-enwe WAEC ya pụta ebe ahụ standard season onweghị ihe o ji wee nọ na siti ahụ ya chọrọ ebe ahụ pụọ ka anyị mee ha na-arụrụ banye na siti ya ka m nwere ikwu enweghị ihe ọzọ mụnụ nwere onye na-achọ efi tinye na siti sechịma ka mmadụ abụ efi ọ na-achọ anyị kalama ebido oburu egbete everybody satifiketi si na onye isi ndị WAEC jikwu ya Naijiria na ọjọọ si na-atọ n'ụzọ Jeromi ga na-emezi nwanne onye isi ala na ebe Adamu come here Adamu where Adamu go back Adamu ebi na-atụzi kọntrị anya taa unu anụgo ka o si wee gaa unu anụgo ka ihe ndị mmadụ kwugasịrị ọ bụ uche ha uche onye adịghị njọ unu anụgo ihe ha kwu banyere asambodo ndị WAEC nyere onye isi obodo anyị ya bụ asambodo nke agbata abụọ eyelia na-agba akaebe na ọ nanere ya bụ ole unu anụgo ka ndị mmadụ si wee kwuo ya uche onye adịghị njọ afa m ka bụkwa Tobechukwu mbọsị nta ka anyị chọọ na Owere nchi